Mama, no. Ijeọma nwa m, kedu? Ọ dị m mma, mana o nwere ihe m na-achọ. Mama, biko, ime ebe akpa akwụkwọ m ji nata ụnyaahụ dị. Ọ nke iji nata London? Ee, ọ nke ahụ ka m na-achọ. Chọọ ya n'ime akpati iji nata. Achọrọ m ya n'ime akpati m ji nata, mana ọ dịghị n'ime ya. Ị chọrọ ya n'elu oche dị n'ahụ aja? Ewo, achọghị m ya n'elu oche. Ka m jee chọọ ya n'elu oche. Mama, ọ dịghị n'elu oche. Ngwa chọọ ya n'ime nkata. Achọrọ m ya n'ime nkata, mana ọ dịghị n'ime ya. Achọkwara m ya n'azụ enyo, mana ọ dịghị n'azụ enyo. Ije, chee ya eche. Kedu ebe ị dowere akpa akwụkwọ gị mgbe ị natara London? Oge papa bunatara m, agbabatara m n'ime ụlọ, makụọ gị na Obinna. Obinna wee nara m akpa akwụkwọ mgbe n'ime ụlọ. Jụọ nwanne gị nwoke ebe akpa akwụkwọ gị dị. Obinna. Biko, kedu ebe ị dowere akpa akwụkwọ mgbe m natara? Ije, ọ dị n'okpuru akwa gị. Ị chọrọ ya ebe ahụ? Mba, achọghị m ya n'okpuru akwa m. Ka m jee chọọ ya n'okpuru akwa m. Bịa ka m gosi gị ebe ọ dị. Nwanne m nwoke, daalụ. Mama, ahụgo m ya. Ọ dịkwa n'okpuru akwa m ebe o bidoro ya. Obinna, kedu ebe ị na-aga? Ana m aga n'ilu ịgba bọọlụ. Obi, biko bịa ebe a ka m nye gị ihe m zụtara gị na London. Ije, ị zụtara ihe na London? Mama, Ije zụtara m ihe na London. Daalụ nwanne m nwaanyị, imeela. Ije, amakwa m na ị zụtara mụ na papa gị ihe na London. Ee, azụtara m unu ihe na London. Some key words from today's episode are oche, which means chair, akpa akwụkwọ, which means school bag, akwa, which means bed, nkata, which means basket, enyo, which means mirror, elu, which means top, okpuru, which means under, azụ, which means behind, n'ime, which means inside, nwanne m nwoke, which means my brother, nwanne m nwanyị, which means my sister. Practice these keywords as you continue to learn Igbo with Ije the World Traveler. See you next time. Orugo no mume. Guess what time it is? Quiz time. Number 1. Ajụjụ nke mbụ. Kedu ihe Ije na-achọ? What is Ije looking for? Ije na-achọ akpa akwụkwọ ya. Ije is looking for her school bag. Number 2. Ajụjụ nke abụọ. Kedu aha nwanne Ije? What is Ije's brother's name? Aha nwanne Ije bụ Obi. Ije's brother's name is Obi. Number 3. Ajụjụ nke atọ. Ebee ka Obi dowere akpa akwụkwọ Ije? Where did Obi put Ije's bag? Obi dowere akpa akwụkwọ Ije n'okpuru akwa ya. Obi kept the bag under her bed. Did you get all the questions right? Yes? No? Watch the episode again to see what you may have missed, all in Igbo. Mama,
Ebee ka anyị na-eje? Ije, anyị na-eje obodo anyị. Kedu ebe niile anyị ga-ahụ n'ụzọ? Anyị ga-eji ụgbọelu ruo Lagos, jirizie ụgbọala jebe Enugu. Kedu mgbe anyị ga-eji ruo Enugu? Obi, ụgbọelu na-achọ efu. Anyị ga-efeta aka n'ụgbọelu bido na mgbede ruo n'ụtụtụ. O tekazi. Lee Benin City. Ihe unu kwuru bụ eziokwu. Nigeria amaka. Nigeria amaka nwa. Subscribe to the Ije the World Traveler YouTube channel today.